onye mere ibe n'ikolobịa mmanwụ o mere ibe n'ikolobịa ọ bụrụ na nka ọdịka gọlị gị gwa mmanwụ onye ze nnọọ Chukwu ebuka igirige bagụ ozigbo mmanwụ ije ozigbo nwoke ịnụrụ ibe dada tuche yacha mana mmanwụ jalagụ lanụsi jalagụ na-eyebe ọnụ ya oye odezirigbo mmemme oyelima nwata jide akụ jide mgbe ọ gbalụrụ ya mgbe yie ya n'aka ofu ya emelili ya tụcha na-agba dibịa na-agba ofeke mmanwụ eriri kele ọgwa dibịa Chukwu ebuka nnọọ ozigbo agba n'ọsọ na-agba mmanwụ ike